ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ. A sị na ọ ga-adịrị ụnụ na mma n'ụbọchị nke tata na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru. Anyị apụtachanụ n'ụbọchị nke tata anyị si ka anyị wetara ụnụ ama igwe nke si n'eluigwe wee bịa, nke dị ka chi si wee kee ya na anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị apụtago ka anyị si apụta, anyị na-awa ka anyanwụ ụtụtụ. Anyị sịrị anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Anyị si ụnụ ndị ndozi ọdịnala ebe ọ bụ n'ụlọ ya dịrị ụnụ na mma n'ọnụ nwa tụnyere anyị ọrụ anyị na-arụ. Anyị si anyị ga-ekene ụnụ n'ụbọchị nke tata maka na ọ bụghị oge ọbụla ka anyị na-enwe ohere ịbịa nọnyere ụnụ, mana ụnụ mana ihe a na-eme adịrị izi na ndị ụnụ mana ihe anụ abụrụ media, ọ bụrụ awa media team ịghọtago. So onye nwe mere ya anaghị apụtakarị mgbe ọbụla anyị ji wee chọọ, maka na ya egbeghị oghere apụtara mmadụ atọl n'ọba nọ ọ dịka ịghọtago. Ya anyị na-apụtakwa ndụ ka ndị mmadụ ịbụ na nwa ọkụkọ na-eti esi na egbe eburu nwa ya, ọnwa ọkụkọ mana egbe aha hapụ nwa ịghọtara, kama na ọnụwa nke ụwa n'onu ya ka ọkụkọ na-eti mkpu. Ihe anyị na-ekwuru okwu anyị bụ ka ndị mmadụ nụkwa na anyị ekwuru, maka na asị afụ ekwughị buru okenye mana ekwughị anụghị buru nwata. Ọ ya mere anyị ji ekwu ihe anyị na-ekwu. Ọ bụrụ na anyị na-abịa na Facebook ka anyị bịa mee ka esi ekwuzi ekwu, ka anyị bịa mee ọgacha ekwasị ya dịrị gị na mma. Anyị anaghị apụta ka anyị bịa kwuo ka ndị mmadụ nụ ihe anyị na-ekwu. Enyi nna ya ekene m gị, kama ihe anyị na-ekwu bụ na ala Igbo nwere ihe a na-akpọ fundamental truth, eziokwu, which is ndị mmadụ na-akpọ value system. So ihe anyị chọrọ iweta aka bụ the fundamental of anyị nwa na onwe anyị bụ Igbo heritage, Igbo cultural heritage as a foundation. Ka ndị mmadụ mara na ihe anyị bịara bụ for goodness, ọ bụrụ to remove the culture is to make it work better, ka anyị mee ya ka ọ wọkụ ọfụma. Onye ihe anyị bịara ịghọtago, because a sị na economy weak ya ịhụ na otu a na ndị Europe nwere problem, economical problem, na ihe a na-eme bụ to stimulate the economy. Ha pọmpụ ego under the system so that the economy will begin to function again. How do you do it? If you want to renovate a house, ya akụrisiri ya na wee dotukwa ya simple. You gaghị renovate nwe house without destroying. If we want to renovate a house, ị ga-emebisi wee dozie ya. Ịghọtaga, ị gaghị anakọta were wine na-agbanye na old wine na-agbanye na new bottle. Nwere isi. Ịghọtaga, o nwere isi. So ọ bụrụ na ala Igbo adịghị mma, ka anyị chọọ ọnụ ihe mere ala Igbo adịghị mma. Ịghọtago, that is ihe ndozi ọdịnala anyị na-agwa ụnụ. So ụnụ na-ekwe ebe nwata na ebe akwa atụ aka, o nwere na-ekwe ya ka mgbago. Ị nweghị ike iklem na ihe dị mma. At the end of the day, Igbo na-complain, ana Igbo na-complain, ụmụ Igbo na-complain, ana Igbo na-complain, ikwu na-complain, ibe na-complain. That means something is wrong. Ịghọtago, achọghị m ịmadụ from side isi abịa. Complain will complain. Ịghọtago, complain is complain. Nwanne ala Igbo na-complain. Kedu ihe mere complain? Ka ihe bute the complain? The most weakest system on this earth will corrupt system. The weakest one, the weakest. Nke na-esighị ike, any system ọbụla dị corrupt enweghị foundation, o sighi ike. So ọwụ na ị na-complain, so ị na-achọ ịgwa m na ndị unu na-ekele m na ha dị corrupt. Ndị mmadụ corruption bụ disease. So overall system corruption bụ disease. Ọwụ na ndị unu na-ekwu na ha dị corrupt, na ya mere obodo adịghị mma, then ka ezi ihe ji nkịta ọnwụ. Nke nwere adịghị corrupt, what have you done? Mr. Saint, you got to go. How are they corrupt? They are corrupt. Mr. Saint, kedu ihe imegoro? That is simple truth. So ndozi ọdịnala is founded on work, to practical do work for our land, so that enwere ihe anyị ga, what can you do for Igbo land is our question. Gịnị ka ị ga-emere Igbo land? Oh, what Igbo land can do for you? Oh, you terrorist, you want to extract the land? No, give to the land. Nwanne ngozi ga-adịrị onye na-enye karịa onye na-ana. Ngozi ga-adịrị onye na-enye karịa onye na-ana. What can you do for the land? Ọ bụ na enwere ihe nwere ga-eme land, nwanne cha n'ụzọ. Ịghọtago, anyị adịgo used to imported. Mgbe ọbụla anyị na importation, consumer, every time consumer. Ị gaa na nke church pa pastor, ihe ị ga-ayọ pastọ bụ ihe enwe. Ị na-ekpe ekpere, ihe ị ga-ayọ ekpere bụ ihe ị ga-ayọ Chukwu bụ ihe enwe.
ị gaa na nke dibịa ihe ị ga-ayọ dibịa bụ ihe enwe enwe, ị na-agba afọ ị na-achụ aja ihe enwe enwe. Mgbe ọbụla nweghị nwanne nwekwere mgbe anyị na-enye enye anyị a sị na inwe ego n'ụwa dị iche, inwe obi eji eri ego dịkwazị iche. Enwekwere mgbe anyị na-enye ntị ka m kwuo na asị na m ekwuo, ọ bụ onye nwere ihe ga-enye. Ọkwụ na-agụ egwu si ihe nwere ka m ga-enye nna, ihe nwere ka m ga-enye eji na-eke, ma m enweghị ihe were m obi m nye. Ụmụ ibe, ị nwekwara ihe ị ga-enye, ị nwekwara ihe ị ga-enye ụkwa ha. Ka a na-ekwu dị site ma ndị ndozi ọdịnala na-ekwu ya otu a, ndị mmadụ chekwana. Ka m gwa gị ofu ihe na-amaghị. Lee anya, ịpụta n'ọnwa ụtụtụ, legodo anya n'elu, jos legodo anya na anya n'elu, look up. Ịma na e nwere mgbe anwụ ahụ ị na-afụ na-apụta apụta. Nwere ike mmadụ butere gị mmiri mgbe ahụ sị gị nwere isi apụrụ mmiri asị ebe a pụọ. Mana mgbe ị were ụkwụ gaa ezigbote anwụ na-awapụta gị na-aga anwụ na-awa, mgbe ọ ga-eboruzi isi nna nwanne chọrọ nụ mmiri akpịrị akpọ m na nkụ. Onye ndozi ọdịnala next time will come, isi biko nụ kere ebe ndozi ọdịnala nọ. Time shall come because mgbe were eziokwu na-adịgide ụwa abụ. N'ala Igbo enwere ihe a na-akpọ covenant, ọgbụgba ndụ. Covenant bụ ọgbụgba ndụ. Ndị Igbo gbara ndụ wite ihe ọma. Ana m ekwu ya everyday, ụna anaghị anụ ihe. Nna gị gbara ndụ wite ihe ọma, tara ihe ọjọọ ka ihe ọjọọ raa gị. Atịkwa nọ Naijiria ka ọ sụrụ gị iji eme ihe ọjọọ. Ana m agwụkwa gị, ndị ụnụ si ha dị corrupt, that means they are failure. How can you compare a failure with a goodness? Ka ị ga-esi compare onye isi owe failure ka esi ị na-complain no devil ji m. Devil cannot hold you. Ịwụ nwa dị asọ. Ala Igbo bụ ala nsọ. Anyị nwabụ ndị nsọ ala. Ala nna anyị bụ Amadioha. Nna nwanne, kedu ka ị ga-esi nwanne anyị destin enweghị ike ịbanwu n'isi. Ya chọkọta ụka mme ya abụzọ bụkwa ha. Enweghị m ike igwe mụ na onye nkịtị bụzikwa onye mba. Onye isi eji ama atụ abụghị onye isi eji aka ọ na-ekwe m. My own father's covenant bụ Ama Igwe. Ama Igwe from the sky. Nna akwa plane na-efe n'elu, ị na-ejide nwannu n'aka. Nwannu na ịkpa ya aka ofepụ. Jee jide nnụnụ, iche jide nnụnụ ofepụ. Igugu a na-ama n'ọnya. Nwanne kedizi ihe merenụ edeji be nwee ajụjụ nna ajụ ndị Igbo, ha achọghị ịgwa m dịtị. Agwara m ụnụ na Igbo gbara ndụ. Ụnụ asị m ọwa asị. Ewere m jụọ gị, kedu ihe ji nkịta ọnwụ? Ndị ụnụ sị ha dị corrupt na-achị gị. Kedu ka this corrupt man si wee make it to the paradise? How can onye corrupt, onye ame ihe ọjọọ na-abata na paradise? How come? Ajụkwa m ya. Kedu ebe ndị ọjọọ si bata na paradise? Olesi ma oke dị n'ụlọ gwara oke dị n'ama na azụ dị na ngịga. Oke dị n'ụlọ gwara oke dị n'ama na azụ dị na ngịga. Because ana m ekwu according to ihe ndị mmadụ na-ekwu. Nigeria ọgwa ha si ha dị corrupt. Ọkwa ya kwuru. Ana m ajụzi, kedu ka corruption si wee mee ka to power? Ajụjụ m ka ọ bụ. Mmadụ nwere ike ịza m ya ma ọ bụ na onye ahụ nwere ike. Ịghọtago? Because a na-ekwu destiny. Agaghị amasị mmadụ na m bụ onye ihe ọma. Nwanne prove onye ihe ọma gị na ihe ọma na-ele ahịa dị mma. Ndị Igbo si na ahịa dị mma na-ere onwe ya. Ịghọtago? Ọnwụ na ịkpọsa asa, idobe asa na abụ. Ofu asa na abụ mara mma, ọ asa na ofu mara mma, ofu jọrọ njọ. Onye kpụrụ isi bịagodi mesa aka ebe a, o mesa ya aka, mesa nke aka, ọ ga-asa na nke ahụ asa, nke ahụ ha asa. Onye kpụrụ isi ga-ekwu ya. Ịghọtago? So now, ọ bụrụ na Igbo bụ ihe ọma, unu jụrụ ihe ọma, ka ekwere ka ị ga-esi na ihe ọjọọ ya pụọ? How come? Ajụjụ ka m na-ajụ. Ka ọ bụrụ na ị kwere na ihe ọma, ihe ọjọọ enweghị ike ịbata. Nwanne iwu onye ji akwa dị ọcha, ọ na-eji ije, ọ na-eme ele ọnwa ebe nwa azụ na-agba bọọlụ osu ụzọ nke ọzọ maka ịgba ya bọọlụ na-akwa ya. A na-agba bọọlụ ebe osi ebe enyi maka enwere ike agba ya bọọlụ ahụ detiri ya agwa. Ịghọtago? So Igbo bụ akwa ọcha ka anyị yi akwa ọcha ka mmadụ gara idetiri anyị akwa anyị. Mana ị na-agba ndị be anyị detiri, ha eyiri akwa iruru unyu na-akpọ ketụl pọt. Nna na-ekwe ketụl ihe ọ na-eji. Nwanne oke na ọgụ na nwanne, ịma gị
ịmaghị na oke na ọgụ na nwanne ị ga-ama ya taa. Ndị Igbo gbara ndụ. Ama Igwe bụ value system of Igbo land. Gịnị bụ Ama Igwe? Ama Igwe bụ ka esi eme ya n'eluigwe ka eme ya otu aha n'ụwa. Ya bụ ndị Igbo na-akpọ ọdịnala. Ọdịnala ka anyị mee nie ka esi eme ya n'igwe. Ọkwa sị na igwe bụ ebe Chukwu bikwa ihe unu kwuru ndị na-eje ụka. Ọkwa unu sị na Chukwu bi n'eluigwe. Asịsị unu ka emezikwe ka esi emebe Chukwu n'ụwa na asị mba n'ọwụ na ụnụ ụka. Ihe unu na-eme n'ụlọ ụka ebe ahụ otu a ka esi eme n'eluigwe. Ihe unu na-eme n'ụlọ ụka ọwụ otu aha ka esi eme ya n'eluigwe ka ajụjụ ka m na-ajụ unu. Pastọ na-asị ndị mmadụ enye onyinye nke onye n'eluigwe na-enye onyinye nke bụ n'eluigwe a na-enye onyinye nke mbụ, onyinye nke ịbụ, onyinye nke atọ, onyinye nke anọ, ego eji arụ glaasị, ego eji arụ chọọchị, ego eji arụ ego fara, ego ihe niile a na-enye ya. Ndị pastọ ma ndị na-eje n'ụka nke pastọ, ndị pastọ na-asị ịkwụọ taịtị, Chukwu enye gị taịtị onye kwuru. A na-eme ya n'eluigwe? Mba, anaghị eme ya n'eluigwe. Nna nna gị esi gị otu aha esi eme ya n'eluigwe ka ga-esi eme ya n'ụwa. Nwanne, o nwere ndị na-eje skuulu mgbe a na-eje ụlọ akwụkwọ. N'ụlọ akwụkwọ o nwere ndị na-eme enye ha textbook si ha dee something, o dejusi ya akwụkwọ je pass ya. O ruo mgbe anyị amakizi akwụkwọ ọ bụrụ fail. Mana o dejuru akwụkwọ ahụ edejuo, o dejukwara akwụkwọ ahụ edejuo, mana ọ fail. That means o dejuru ihe mana ọ maghị ihe ọ dere. So ọ bụghị onye ọbụla not everything that is glitter is gold. Ọ bụghị because na mmadụ si na ihe a bụ ọdịnala Igbo na eziokwu na ọ bụ ọdịnala Igbo, ọ bụrụ eziokwu. Ọ bụghị na because na mmadụ si ya bụ Christian nọ eziokwu nọ Christian, ọ bụghị eziokwu. Ọ bụghị because na mmadụ si na ihe a bụ Islam na ihe a bụ Islam na eziokwu, ọ bụghị eziokwu. Ịghọtago? Ọ bụghị, that is not truth. So ọ bụghị onye ọbụla si anyị bụ ndị ọdịnala. Ọ bụ nwanne, that is nwanne. Ọwụ na ọwụ gold is not gold. It can be color like gold, but it's not gold. You got that? Ọ bụrụ na ọ bụghị ọdị ya naanị, nwanne ọ bụrụ ọdịnala. Ọ bụrụ na ọ bụghị ọdị ya naanị, Ama Igwe. Ọ bụrụ na ọdị ya ọ bụghị Ama Igwe, nwanne ọ bụghị ọdịnala. Pump and play. Olesi ma ọ bụ Ama Igwe. Because Ama Igwe bụ ka esi eme ya n'eluigwe. Nwanne ọ bụrụ na ọ bụghị ya pụta. Ma ọ bụ eziokwu, ọ bụrụ ya. Ọ bụrụ ihe. Ọ bụrụ na ị chọrọ n'ime mmụọ na eziokwu na ị chọrọ Ama Igwe, a sị na whenever the student is ready, the master appear. Ọ bụghị nọ nso ga-aba n'ime mkpụrụ obi gị gwa gị eziokwu. Ọwụ mkpụrụ obi gị dị ọcha. Nwanne, mmụọ nsọ na-aga ebe dị nsọ ebiri. Ihe nwanne, need the scientific of philosopher to tell you truth of this life. Truth na-akwụrụ onwe ya ọtọ. Eziokwu bụ ndụ. Ịghọtago? Igbo bụ eziokwu, eziokwu bụ ndụ. Otu ahụ ị nọ, iyiri akwa ruru unyu gaa ebe ndị yi akwa dị ọcha nọ, kedu ihe a ga-eme gị? Ọ wee gaa ebe ndị mmadụ nọ nyụọ ahụrụ na-esi isi, kedu ihe ga-eme? Ọ bụ onye ọbụla gbasara gị anara ịnọdị sọ gị ebe ahụ. Ịnyụọ ahụrụ isi, nwanne, onye ọbụla edezi atịara ịnọdị dị eso gị. Simple. Ịghọtago? A sị na onye bụ nsị ka ijiji eso. Ịpụta n'ụwa na-ata ahụfụ, I don't care. Ị nwere ike ịkpọkọsị onwe nọ n'ụsọ n'okpukpo na-akpọ onwe unu one race nọ na-ata ahụfụ na-ejikọ nọnsensị. Nwanne, ọ dị ka ọ dị kpọsọ, dị ka ọ dị goro. Ndị ahụ ị na-akpọ one race abụrụ one race. Ihe jikọrọ ha ọnụ bụ that problem, that is their problem, desire. Onye a jikọrọ ha, ọ dị ha ka ụha ọwụ tribe. Ihe jikọrọ ha bụ that their feelings, sentiment. Ha chekwana ha uche na awụ union, ha ama ha nọ sentiment mmekọrọ ha union. Because if you na ihe na otu esi enwe coronavirus eburu everybody gaa na one camp dedasa ha. Adịsa na one camp ha echekwa ha nwanne ha ama ha nọ because na ọ bụ ofu ọrịa butere ha die. Ha eche na ha nwanne ama ha na ọrịa bụ ihe butere ha da side. Nwanne, ọrịa bukọrọ ụlọ ọrụ na-eche na ụlọ nwanne, ọ bụrụ nwanne ka ụnụ ọrịa na-aya ụlọ. Ịghọta? God is nwere the same sickness. So onweghị ụmụnne ụnụ. Ịghọtara? So because nna m personally, nna m nwere covenant with Ama Igwe. Ịghọtago? Ebe anyị bụ eji a na-akpọ Ama Igwe. Onweghị na-amaghị ihe bụ igwe n'ime anyị. Lekwe ihe bụ igwe sky. Bụrụ pụta n'abalị na anya na-enu na ị ga-ahụ stars. Gịnị bụ star? Ihe na-efe n'elu. Star bụ onye a na-afụ, onye n'ofu ebe a na-afụ ya n'ụwa niile. Ala otu. Star bụ onye n'ofu ebe a na-afụ ya n'ụwa niile.
Messi ịkpọ ndị Naijiria na-ajụ onye bụ Messi ha ya agba gị. Even ndị Naijiria na mma anyị jụrụ m si m ebido na match na ndị nọ na streeti anyị na-asị na very soon a ga-ebido match nsị ama m amakwa ha m ebido na ebido ha anaghị m agba pool ọsọ ndị na-agba pool mana na na-ebido match very soon ha amagoro ebe ahụ ka ha nọ mara na na-ebido match very soon. So ịgwazie ha the reason why ha ji mara that onye ahụ ama Messi mara Cristiano from village gba ha enwekwe TV onwe a na-eji awọchị the match na nwamba kwụọ ụgwọ wọchị ya the match mana ọ ma na a na-achọ ibido the match and ịjụ ya Cristiano afọ n'ọdị onye nwunye onye nwa n'oji everything ọkọwara gị ihe niile ị na-agwazi ya si ya ihe mere Cristiano a star mekwe ihe ọ bụ even though na nke ha materialistic star yes but as above so below ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife use that Cristiano inside your mind ị mara ihe mere ihe star ọ na-agba ọfụma ọ na-agbata bọọlụ ọfụma ịghọtago Messi na-agbata bọọlụ ọfụma ịwọchị ya na Messi ebe ọ na-eti egwu tie egwu na ba na pitch tie egwu nke a bụrụ ọgụ nne na-agbara nwa ọma ntụma mpọntụbon o buru bọọlụ gbapụ ọsa na-achụ ya ịdọ ya aka ọ gwụchapụghị aka ọ na-agba na-achụ ya ọgbagide gba ya na post onye goolu nwanne datin wụ ihe ị ga-eme inside your mind. Ihe ọjọọ na-abịa na-agba ihe ọjọọ na-abịa na-agba that is only when you can become Messi of the mind. Then who will come and sign the contract for you? Best team. Kenke o best team. Mmụọ ọma ndị mmụọ ọma nọ na-achọgharị contractors ga-arụrụ ha ọrụ n'ụwa anụnwa mụ na gị nọ. The angels are looking for contractors. Ị na-akọ nonsense akpagharị iburu m nso azụ aka nkwụ oge oruhu m akwanyere m ga-ekwe nso si ya merụọ gị ahụ because isi adịrọ gị mma isi ọ na-adịghị mma ị na-emegiri emegiri onye nna ya dị nna gị eheolu nna gị na-aza Igbo makwa ihe Igbo makwa mmadụ isi ya bụ onye Igbo makwa ihe o privilege na mmadụ si ya bụ onye Igbo is a privilege. Ha na-ajọ gị biko mee ihe ọma isi mba nke mbọsị mugwu ya akwụ anyị ụgwọ look at ihe mmadụ na-akọ onye bụ mugwu nkọwa ha kesi mugwu ụgụnwa ịmaghị nwanne akpa ịta ọbanya South Africa ka ihe mmadụ na-akọ mgbada ọkwụọ n'ụgwọ mgbada n'anya atachara ma o si ebo nwanne n'obi ọtacha nke ya ebu kpọọ m anya atara ma o si ebo nwanne n'obi ọtacha nke ya ebu kpọọ m anya ewere ngwere egbe ka m gbagbuo nwanne n'obi nwanne mere m enyela n'ite ọgwụ ka nje gbuo nwanne n'obi nwanne mere m izu ka mma na nna eji ka ị mara ọkwa ruo echi ndị ụka mmadụ egwu na-abata ma na-ege no anaghị atụ onye nwụrụ anwụ ikpe anaghị atụ onye nwụrụ ndị Igbo tutupụtenụ anaghị atụ onye nwụrụ anwụ ikpe ndị Igbo tutupụtenụ anaghị atụ onye nwụrụ anwụ ikpe ana m ekwu everyday ụnụ atụkwara onye nwụrụ anwụ ikpe because ihe ọ bụla ị metere iji isi gị bụrụ ihe ọ bụla ị metere iji isi gị bụrụ mma ama mbọsọ ngwọrọ George na lawyer mma ama mbọsọ ngwọrọ George na lawyer to judge who is alive or who is dead sikwere ebe ahụ pụta ghara onye ọbụla ihe ọbụla onye na-eme mbere onwe ya ịghọtara ome mma na mma ya ome njọ na njọ ya na ịghọtara ihe anyị na-ekwu maka Igbo and onye ọbụla tiri aka na Igbo anyị na-enwe nsogbu because ọ bụ ka anyị ga-esi wee pụọ ndụ ka anyị na-achọ nna nna anyị ha rụrụ anyị ụlọ ha rụrụ anyị bụ afịa bụ Igbo nna nna anyị ha rụrụ anyị ụlọ ahụ bụ Igbo anyị agaghị etufu ya anyị nwanne ibebi ụlọ gị rahụ na ebe onye na nke obe onye ka ị ga-arahụ na nke onye rụrụ ka ị ga-ebi na a sị na dịka erighị arịrị nna anyị ebiri before ịkọ ha na ihe n'ụwa if you plant a seed that seed enweghị ike igro res morere ọ ga-ebu ụzọ ree before it grows that means death and restoration. Ome is grow opugo ome that means opu n'ome puputene seed opuputene itinye naanị ọ dị ya naanị ọnwụọ then ọnwụọ opu ome that is resurrection death and resurrection or crucifixion and resurrection nothing more nothing else. So n'ala Igbo
ihe anyị na-eme n'ala Igbo ndị ndozi ọdịnala bịara bụ ọgbụgba ndụ nna nna anyị ha na eluigwe, heaven and the hell, heaven and earth, sorry, the heaven and earth, to unification of heaven and earth. Ọwa ọgwa ndụ anyị na nna anyị simple, enwerezi ihe ọzọ. Onye ọbụla nwere ihe ọzọ ọ na-eche maka ọdịnala Igbo, nke a bụzi your own personal problem. Ịghọtago? Because ọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ, ọ personal problem. Ọ dị ka mmadụ ịgazi na skuul, na iru na skuul ebe a na-akụzi nkụzi, ịhapụ ihe onye nkụzi nyere gị, enyere gị text ka ị mee, ịhapụ text enyere gị jee mebe ihe ọzọ. Mbọsị exam nwanne ị ga-adakwa, because ọ bụrụ datin ede na textbook ahụ ka ị na-adị, ihe ọ sọkwara gị mee, there will be judgment. Ịghọtara? Because a ga-ajọji ni bezi ihe enyere anyị, eduhiri anyị ọrụ, because nna gị mụrụ gị sị ịnọchi anya ya, ihe ọ mụrụ ka ịnọchi anya ya, ka ịrụchi o ji afụ ụzọ anya ya. Ịghọtara? So nna gị wụrụ angel, imagine ka m gbagoro gị ama, m gwara gị ama, ọwụ na nna gị grow go above human consciousness, rụzie an angel na-achọzi contractor. Ị mara nna gị egbu gị? Do you know that? Ị mara ndị mmadụ ga-egbu gị? Ị nwere ike iche na mmadụ gburu, ị nwere ike ị na-aga moto akụgbuo gị, iche na mmadụ gburu gị, ma ọ ike iri ha na Brazil, ahịa gbụwa gị n'afọ, iche na mmadụ ọ daa mmadụ gburu gị. Yes na ọgbanyụọ dị ọkụ, na ọgbanyụọ dị ọkụ ịba na akụkọ. Most people tinyere aka n'ihe ọjọọ, ha nwụọ ọnwụ ike. Ịma ihe mere ha? Ọ nna ha gburu ha, ọ bụghị mmadụ gburu ha. Ọ da biko obi udo awa nze obi udo nyenụ m ọfọ nji ala mmụọ. Ọ sị gị jee n'ụlọ enu buru ya ite ego, jee na nke anịyo buru ya ite ego. Ọfọ nze ọfọ ihe ọma, ihe dị man important bụ ihe ọma, ọ bụrụ ego. He doesn't need your money. Ị na-egburu ya efi were golden casket wee nie ya, that man achọrọ datin. Ihe ọ chọrọ datin wụ ọfọ oji ala mmụọ. Ịghọtago? Ọfọ oji dekwa ihe datin na-afụ, ọkwa ịhụrụ scale ahụ ị na-afụ, two balls, two eyes, left eye and right eyes. Some dibia na be anyị nwetara kind of knowledge of this thing, but aghọtaghị ọ ka ndụ na left eye ya. Some of them, but o nwere ike ọghọta ha kwa, some ga-aghọta, some agaghị aghọta, but ọ ma na anya aka ekpe aha nwere something nọ die, o ji wee ka dị ntu ahụ. Ịghọtago na left ahụ, but ọma anya ahụ ifuru ebe aha bụ ọfọ. Ọfọ bụ datin hụ na anaghị aghọta, because ihe ọ bụla ifuru n'anya ga-erekọdụ. Everything is burning, that thing is burning CD. Anything ọ bụla anya gị fụrụ must record. That's why ị nwere ike ị na-watch film dị dangerous, na nwere ike ịra n'abalị rọba nrọ na-adịghị mma, ị na-arọta movie ahụ iwọchị na nrọ, ma ọ bụrụ na ifu moto nwere accident, mmadụ merụwa ezigbo ahụ, ezi na ihe ha like ya, ọ na-eme gị somehow, na ahụ na-eme gị somehow. O nwere ihe ị ga-eme ifuchu anya. So ụmụ ibe, ana m agwa unu destiny, ọ bụrụ na ọ ga-adịrị gị na mma, ọ bụrụ na ọ chọrọ ka ọ dịrị gị na mma, sọsọ one thing, chọrọ iwe onye Igbo, yes, n'ime mmụọ na eziokwu, yes, sọsọ ofu ihe, covenant Ama Igwe. Ama Igwe wu a value system, is a value system. Enwere something ị gaghị eme asị onye Igbo, ma ọ bụrụ na ị chọrọ iwe onye Igbo, if you like, you can be kind of Igbo. Ọ bụrụ na ị chọrọ, mmadụ nwere ike ịpụtasị ya onye Spain because o ji passport Spain, yes of course. Mmadụ nwere ike ịbụ ya si ọwụ onye England, I am English because of what? O ji English passport. Mmadụ nwere ike ịpụta sị I am Spanish because o ji Spanish passport. But oke ji ajị ọfọ, nwata chi ajị ọfọ, mana ọfọ ma onye ji ya. Ịghọtago? Ọfọ ma onye ji ya. One thing anyị yọrọ ndị be anyị, ị chọrọ ka your problem kwụsị, yes, one, kwefuru Ama Igwe, kwefuru Nto Ala, kwefuru Odinaala, ọ kwefuru Omenaala. All these four things, this ihe anọ a ji ndụ gị, ihe anọ a ji ndụ gị, because one, you must agree that nna nna gị ọ mmadụ ha biri ndụ mmụọ gị, that semen ha ji mụọ gị is an information nọ n'ime.
so o nwere something aha gbara gị n'aka asị onye nọchiri anya mmadụ. Nwanne ị na-agba ọsọ rile were osisi nye onye na-aga n'ihu were isi ahụ tụfuo nọdụ anị ka ihe ngị nwakwara ramdụ aha gbasi ebe ahụ ga-eme onye anyị nyere isi ahụ n'aka ka ị ga-eme enye ga egbe ịgba ya na unu na-agba ọsọ just watch good that unu na-agba ọsọ rile ị na-agba ọsọ rile ịghọtara then ịgbacha randụ niile gbasịa randụ gbada iji gba afọ ọtụ gbakarịcha everybody iruzie ebe pasịrị onye ahụ osisi ahụ na-aga were gba ọsọ ọjọsọ were isi ahụ tụfuo Canada somewhere ka ihe ga-eme onye ahụ. So ọsọ a niile ị gbara bụ ihe nara n'iyi ọ ihe onye na-achọ ịgwa gị a sị na onye gị jekọta gara nke o jere eje na n'iyi. Life wa ascension is a continue ascension like fan na-agba round. Ọ bụrụ na itinye iwere akwa ịchọ ịmara isi na were akwa tinye n'ime kọp were fan tinye n'ime o megide akwa ahụ aghọọ fom akwa ahụ aghọọ ụfụfụ ị gaghị afụzi the liquid anyị na-aghọ ụfụfụ. That is why ihe our life na-eme pịa fa agbagidera ndị otu ọbụma evaporate. Ịchọkwa ịma ije a si mmiri n'ọkụ hapụ ya dị enwere ike before 5 hours you do that place ya hapụziri mmiri ọma evaporate. Ị na-ajụzi ka ebe mmiri mmadụ the same thing ka mmadụ na-eme mana the worst thing ga-awụzi bụ na ọwụ na nna gị nye gị dị onyeisi n'aka ịtọgbụ ya je si da nsọ ngwa ya nwanne enweghị afụfụ ị na-ata. Afụfụ ị na-ata bụ just ịnọ anị somewhere ichere ị na-ata afụfụ ọ anị ka ị nọ. Nwanne onye na-eri nri na-anaghị eme exercise ka ihe ọ na-eme ọ na-ebu ya ji ibu ọ na-ebu butọsi onye ha na-aga nwa ije because na ọ na-eri oke nri ọ naghị eme exercise ọ ya mere o ji bụ ndụ. So afọ ahụ ifiri ị na-ata ọ bụ laziness. Ịghọtara laziness enwere ike sef enweghị ihe ị na-eme to elevate your mind because ịchụ ego does not elevate mind. Ije ahịa n'ụtụtụ does not elevate mind. So mind exercise ị naghị eme enwere ihe gbasara that mind exercise. Ihe niile ahụ ị na-eme asị ndụ igoro moto has nothing to do with mind exercise. Ịkpatara ego nothing to do with mind exercise. Enweghị all those things ị kpọrọ materialistic things enweghị nke nwere anything to do with mind exercise. So ihe niile ahụ ị kpatara bụ rubbish. Ha niile bụ ihe nara n'iyi ịbụrụ because ị maha ichere ifuru ụzọ you just lost road ifuru efu. Those big man gaa na western just gaa na ala bekee ma na China rich man ọbụla nwere ezigbo ego bicycle ka ọ na-anya ọ slippers ka ọ na-agba. Na be anyị onye na-azụ ahịa na Idumota na-eyichu 1000 ọ na-azụ ahịa na Alaba o yichu $1000 na just go investigate ndị kpatara ego na west ji too much money bicycle ka ha na-agba. Most of politicians here na bekee bicycle ka ha na-aba train transport most of them. So nto ọbụghị value ha kpatara ego because they are creators. You got to go, they are merchandise. Ha merchant. So ha kpatara ego ahụ because na ha na-achụ ego. Mba ha kpatara ego ịchụ ego dị iche kpata ego dị iche because o nwere uche create something under his own image and his likeness. So that thing in exchanging this thing with value onye catch money. That's why ije na company I say this company has been existing 1500 1600 1700 1800 1900. Yes, ọ gaghị asị gị na this guy dị 24 years o gburu without any source. What nonsense with that thing? Kedu ebe ọ na there is no nothing. Onye nwere this mansion nọ here kedu ihe onye a na-eme nwere ihe ọ na-eme. That means this life onye anwụ ha na this thing end ọ pụta echi onye that the source wee nweta ego ahụ ga-abụ his own suffering. Because you don't know how life work. M na-agwa gị this thing all the time chana nwanne mụọ ga-awụ last person ga-eme gị insult. I will be the last to insult you. But eziokwu na afọ ụfụ those people isi n'aka ha nweta dị ego next your life ị nwere ike
for example ka m na-enye gị ị na-azụ ahịa ọgwụ ịghọtara next your life ị ga-awụ jọnki ịmaghị in next life gị ga-awụ jọnki ị na-efi that is ifilie datin ndị ahụ ị na-enye ọgwụ ahụ ga-efili ị na-ezu ori your next life ndị ori ga-agbagbu gị ịghọtago so ka ifil that is ka ifilie datin all balance ifilie datin ndị agha kwe with those people unless ma you bịa na this life isi na no more I have rejected this thing then the life will balance itself but imegide ya nwụọ n'ime cool down mgbe because m ga-afụ na today na asị na o jee South Africa amaghị agbagbuo ha ebe a na-azụ ahịa ọsọ ha azụgara ya na South Africa ọsọ ha azụgara ọgwụ na South Africa egburu na Brazil ebe a na-azụ ọgwụ ọsọ ya azụgara ọgwụ na Brazil na Malaysia o nwere ike ndị polisi ahụ bịara na ọmapụ na n'ụlọ gbajisi ụkwụ n'aka o nwere ike ọ bụrụ Malaysia o nwere ndị Malaysia napụrụ ego na last life ya ọsọ ya na Malaysia enwere ndị nọgo 20 years 30 years na Malaysia enwegodi n'ebe a since how come o ji wee bụrụ nye nwa the victim of Malaysia how ndị India na-egburie n'India ndị Igbo na-agapụ India since ha ọsọ ya na onye India nọ na onye Igbo nọ na India nwanne o megị n'izu ome n'ọnwa life does not forgive nor forget anyị tinyere aka n'ụzọ na-adịghị mma ihe ahụ abụrụ ụzọ nwanne that is not road enyere gị ụkwụ na aka life created you nye gị ụkwụ na aka ka ị wee chụọ ihe ọbụla na-achụ gị ị chọrọ inwe ego kụọ dị ọgaranya kụọ ya akụọ ọmịara gị mkpụrụ iwụrụ ụba arịrị iwụrụ ụba na ese iwụrụ ụba enweghị ego mmadụ ka ị ga-eji ihe eji ego mmadụ ka ị ga-eji abata ụba na ese ị gaghị eji ego mmadụ bụ ojiji ụba na ese ị nwere ike ikele m dị smart but ihe ahụ ọzọ ka e wesịtara gị srapụ ịma ekwere gị ọnya eyikwa ọnya ịmara ihe na-atụtụrụ egbu egbu so ifili na ị ga-apụta nnọọ nara mmadụ ego ya n'anya ọcha ma tụrụ oshi with gun ma ọ tụrụ wayo n'anya ọcha ịdị happy na the money life will forgive you ihe i chere kụọrọ onwe gị aka clap for yourself ị mere ọfụma kụọrọ onwe gị aka ọ gwara ọgwụ ego kụọrọ onwe gị aka nwanne ị mere ọfụma ime ezigbote ọfụma nna anyị ga-efugokwu ụlọ ọrụ na vileji ha ịgwa ihe ọrụ na vileji ha nna nwanne ịgwa moto ọ na-anya ihe ị ga na-afụ na nwanne chụwa ego nwanne chụwa ego nwanne chụwa ego nwanne chụwa ego na these people ka mana a ga-echi one society ndị a ka mana a ga-echi one village ndị a nwanne mba ekweghị m ama igwe you must abide is a must na Igbo na Igbo land is a must abụghị nke nwanne ọwụkwa na ihe ekwe egbechitere ya all must you must ige nwanne here ọwụ na ịzụ nwa gị azụ ndị gọọmenti anara gị ịhapụ nwa gị jee klọb n'abalị ndị gọọmenti anara gị dị nwa gaa jụọ ese na inwe aha nwa hapụ nwa gị hie pụọ 2 hours gọọmenti akpọrọ dị mma ka ị mara how responsible e nyere gị ị ga-amụta nwa ị gaghị azụ ya ka ọ bịa zuo anyị ochi mebiere anyị obodo ka onye ga-ata dị ahụfụ nwa ahụ ịzụ ha azụ who will suffer for it ochi na-ama everywhere ka ị gbagha nkịtị gbagha mmadụ nọkọta n'oburu ọkụkọ nwa sịrịsịrị tụnye na mmiri nwa sịrịsịrị ahụ arịa ọghọ poison mmiri ahụ ehuru hugo na this village ndị village ekuru mmiri ahụ ṅụọ ha eburu korola meningitis ije so aja ka ọ chụrụ datịnkwa ya tụnye nwa sịrịsịrị n'ime mmiri na streeti ebe mmadụ na-aga ije oburu ọkụkọ nwụrụ anwụ desa ebe ahụ ọka ahụ ere na-esi isi onye pụta kuru datin ọya nwere ike ịda ya nwanne ime datin na-eme ụlọ gị na-eme ọwụ na ịfụ ha ebe ụzọ gbara ịnọ were chọkụ ka ụzọ gbara ịnọ na ya na be gị na rum gị were chọkụ ka ụzọ gbara ịnọ ịchụọ ya ebe ahụ waya ọ ga-eji abụ na streeti waya ọ ga-eji abụ na mmiri ndị mmadụ na-aṅụ aṅụ ama igwe nwanne sọsọ nliteni ga-azọpụta gị ma ama igwe biko ama igwe ga-azọpụta gị ka ọ dị n'eluigwe ka ọ dị ịpụta n'ụtụtụ ịmaghị ihe ị ga-emekwụba
ezigwe chukwu meghere anyị ụzọ nke igwe ka ọ zọpụta gị biko ọsọ nwanne ị nakwa ana ka na rescue need deliverance nwanne eziokwu na you need deliverance. Onye ọbụla na-eme datin nwere ike ịpụta na street na be nne na nna ya buru ọkụkọ desa na street o need deliverance. Dọsụ ịpụta n'ụtụtụ ịmaghị ihe ị ga-eti ezigwe chukwu meghere anyị ụzọ ka ọ zọpụta gị bikos ị na mmiri mmadụ mmiri wụ ndụ i were sọnte ntụnye n'ime ya. Ị makwana mmiri na-ehu ehu. Most of mmiri n'ala Igbo na-ehu most of them. So mmiri anụwa ga-abịa kwuruzie na agazi na next village ha kurie na otu aha ka ị na-emekwe otu aha ka ndị ọzọ ga-esikwa wee tụnyekwe mmiri something na mmiri kwe ọgwụdekwe na village ọ na-enwekwa ya ọya abịaghị everyday anọ n'ụlọ ọgwụ typhoid ọwụrụ malaria ọwụrụ malaria every time enweghị mgbe ị ga-akpọ Naijiria asị na ahụ dị ya ịkpọkwa ya halfa na mam nke na-eme eme mam ka typhoid ka malaria every time ka ka typhoid gara isi ghara ime gị how gwagodi m how if you live inside dustbin ọwụ na ibi na dustbin nwanne. The fundamental guideline of Igbo land bụ Ama Igwe. Kweregodi na Ama Igwe as above ka anyị mee na otu ahụ esi eme n'eluigwe n'ụwa. Let us do the will of God here on earth. Let us do the will of God here on earth. It is the will. Let thy kingdom come here on earth. Ọ ihe nna gị nyere gị asị ọdịnala. Let thy kingdom come. Mmadụ na-eme ihe ọ na-amaghị na Facebook emesịa asị n'afọ a Jizọs today is my birthday n'afọ a Jizọs okay adịghịkwa m against it but kedu the benefit of this thing? Today is your birthday n'afọ a Jizọs only call Jesus when they are in need. Only they call Jesus when they are in need. In the morning, give us these days our daily bread. In the afternoon, Angelus Maria de Aso yowere anya iyo. In the evening, ekene Maria jupụtara gracia. Enweghị mgbe anyị na-abịa mee something si na ihe anyị na-eme ihe ahụ ka anyị mee something dị good so that ka anyị nwee ike ime ka ihe anyị na-eme baa uru wee nwee ike ibara onye ọbụla uru mba ọ bụ anyị pụta ha na Maria dị asọ yowere anya ahịhịọ nne nke Chukwu dị asọ gịnị ka a na-ayọrọ gị gịnị ka ahịhịọ a na-ayọ na gịnị mere ka a na-ayọrọ gị dị ahịhịọ ka ihe a na-ayọrọ gị dị ahịhịọ Maria dị asọ ahịhịọ na every time onweghị mgbe ejighị ayọrọ gị ihe ọ n'ụtụtụ ihe ọ n'abalị ihe ọ na mgbede ihe nwanne ọ bụrụ ya bụ Ama Igwe. Ama Igwe wụ value which is ethical ethics nwanne ethics ka ndị Igbo ji talk about ethics scientific expression thorough investigation knowledge education ọ bụrụ just apụta na common sense ihe ahụ ị na-akọ die o make sense o make no single sense. Ndị Igbo si gị njọkụ gị jie break cool down stop jumping no isi n'afọ a Jesus Christ nwanne you must do that Christ by yourself you must mmadụ ka ịbụ you must that in Christ mee ya nwe gị do it in your body kill the flesh. Ma ọ bụ na ị chọrọ ije ụka if you want to go church you must do like Christ. Isi na echo Christ abi you must do like him you must die and wake up in spirit. It's mba ka ihe na-esokwenye fọ ka ihe na-esosiri efọ ọ sị gị you must be like him. Atịkpa ngeje n'ụka but you must that is what they say. In the age of Christ you must be Christ like. Ka ihe o Christ like you must die and resurrect. Ọkwa ihe ọkwu then ka ihe na-edisiv n'onwe gị ọnụ nwa ma Igbo adịghị mma stop that nonsense biko. Isi ihe ha abụọ na ihe anụ mba anụ ana mba soro ndị Igbo mba isi na-eje ụka ngwa sorokwanụ ndị ụka mba ka ekwe ebe isi eso n'abalị na-awụgharị piom isi ebe a piopụta isi ebe epiopụta ụta atị na nke prọfet echere na nke pastọ
nwanne chiri na nke fada, nke ọzọ na nke dibịa. Kedu ebe ịkwụ akwụ? Kedu ebe ụnụ kwụrụ akwụ nwa? Anyị nwawo ndozi ọdịnala ya echuzugo. We have make a choice. Ama Igwe, ọdịnala Igbo na omenala Igbo. Simple. Very, very easy. Simple. We are pragmatic. We are sensible. We are holy of the holies. Anyị kwere na Amadioha. Kedu ihe ikwere na ya? Ndị kwere na Amadioha bụ ndị nsọ ala. We are holy of holies. Ebe anyị si pụta ụwa ala nsọ na Holy Land. So the choice is yours. Ọ bụrụ anyị nwa. We don't have choice for you. You make your choice. We have make our choice. Nwanne a sị na onye ka onye si debe ute ka ọ ga-esi dinara anyị. If your mind is clean, Holy Spirit will come and live there. If your mind is dirty, the evil spirit will come. Ị ga-abụ onye ochi na onye ama. Don't blame anybody. And ị ga na-ata ahụhụ. Don't blame anybody. You got to go. If you use akwụkwọ bread to justify healthy or goodness or somebody agọziri agọzi, Igbo bote onye nkịtị ka ebu complete. If you use akwụkwọ bread to justify onye agọziri agọzi, nwanne ịbụ onye nkịtị to na elumelu ka ejege n'igwe si ntị. Peter Obi ka anyị nọ n'igwe ka ọ na-azọrọ politics nkọ dịka ọ na-eme na politics. Ọ bụrụ na ego ka eji a justify, Abu Salam Mohammed, Babangida ga-anọ na paradise na-eri ego. Ịmagị Gowon will be in paradise. Ịmagị. So if those people are still coming out to talk about politics with all the whole oil companies ha nwere with oil wells, that's to show you that the money cannot buy it. Money cannot buy happiness. Money doesn't buy happiness. Money can mmadụ wetara ego jeti na bank ka uru ọbaziri iji ego ahụ iji eme gịnị? Ego ị wetara were na bank nwere ihe iji eme. Nwanne, without knowledge you are nobody. Without knowledge, I will say the worst one will not knowledge of yourself. Ndị Igbo si na azụ bụ ike. Kedu ebe ike gị dị? Ike gị onyashi ka ebe ọ dị ọhụụ na azụ. Azụ bụ ike. Ịzụ nwatakịrị azụ bụ the strength of the child. And that information of the ọzụzụ ahụ must come from the past. You cannot leave the past and jump into Christian or into Judaism when you have gone to return no more. Ị ga-ebegide akwa ụwa agwụ sị na m gwara gị, you will cry forever and ever. And if you come next life, you begin to cry where you stop. Because ihe agwọ mụrụ ga-eto ogologo. Ihe ọbụla agwọ mụrụ ga-eto ogologo. Na agwọ ga-ezi mana I am trying to save you, but ị nwere ike ịghọta gị. Ihe m na-azọ gị bụ ndụ, because nwere ihe ọmụ na-emere m. Mụnwa na onwe m na shout every day for you to change your way of life. Kedu ihe ị na-emere m? Gwa m change, ezie m ozi ọma, send me message, preach to me, tell me what I can do to better my life. Mụnwa na every day ka m na-agba gị ihe ga-eme wee pụọ ndụ. Nwanne, onye ọbụla complain rụ ebe ị nọ ọra, because o nwere ike ị na-agwa ịgwa ya na nwata, because nwatakịrị ịgwa ya sọnta na ọbụla ọ naghị ịma ya aka ntị. Ịghọta, nwere ike ọghọta ihe na-akọ. Onye ọbụla complain rụ ebe ị nọ si Naijiria asịghị ya, nwanne ụra si na nọ nso ose gị ma ya aka ntị. Ọ bụrụ na ọ ga-etigbu gị amụkwana ya, ka o nwere ike ịma ya otu ego ezigbo ihe. Ma onye ahụ aka ntị, ọ jụọ gị why, si ya go to Facebook and look for ndozi ọdịnala, then you will understand. You got to go. Ma ya ezigbo aka ntị, because nwanne ọ na-emaghị ya aka ntị, njọ ya dị gị n'isi, because onye ahụ na-ana n'iyi. Ọ n'iyi ka ọ na-ana. Simple. Kedu ihe mere atọ, kedu ma eji atọ mmadụ nka? Iche na George dị happy to send you prison in 5 years? Do you think so? Ichere na enwere George dị happy to send you to prison 5 years, 10 years? Ọ ihe ichere na ọ ga-eje gosi ya akwụkwọ 10 years school, 7 years school, just to come out and send you in prison for 5 years, 6 years, 10 years, 20 years imprisonment? Ichere na that George dị happy? Ichere na adị m happy here, ịbịa ihe na-afụ na ndị be anyị na-ata ahụhụ every day, ndị be anyị na-ebigharị aka? Do you think that I'm happy? Or if so if George can send you to prison 5 years, 7 years, then I can warn you to stop that thing or you will perish. I have right to say it.
ọnwụ na-ekwesịrị iwe nwanne ị ga-epere ichikwe simple, that is absolute truth. Nigeria is a place, and that place there is law. Gwara m last time, no matter how useless a law is, you must keep it. Enwere ihe ndị Africa na-eme, ha na-claim na ha dị lawless. See the consequence of lawlessness. What you lack is Ama Igwe. Nwere Ama Igwe because Ama Igwe nwe isi. Nwanne onye enweghị isi enweghị ọdụ. Ndị Igbo gasị na ihe enwere isi na ọdụ because o make no sense. Nwanne ọ bụ na enweghị isi, nwanne enweghị ọdụ. Enweghị isi and enweghị ọdụ. Ma Nigeria ma unu niile nwanne unu enweghị isi na ọdụ. So kettle na-akpọ port na-eji oji unu niile bụ ofu. Enweghị any foundation in your system, not in your mind, because ihe nwere na mind ka ị na-enye ihe onye nwere ka ọ na-enye. If you don't have system in your mind, you can never have system in your body. Then tell you in science, how do you use our organ in science? Say, what is atom? Atom is the foundation of life. You might hear that thing. They are telling you something. Ndị Igbo say you nwere atom of sense ka ndị mmadụ bara. Ndị Igbo say you don't have atom of sense. They say it to you. You nwere atom of sense. That means you nwere a principle that guides your mind, your behavior. So ọ bụrụ na ị nweghị akọ nwanne you are useless. Ịdị useless ọ bụrụ ihe ka akpọrọ gị because nwere uru ịbara. So because now nwa bekee na-akpata ego, nwa bekee na-ezu oshi na gọọmenti were dị ego build a company in his own land, create job, ego ahụ na-amụbara na multiply. Ndị Afrịka zuo oshi na corruption gọọmenti were gati na Swiss bank ka onye ma ihe ihe ọ bụrụ na ọ like Swiss bank ya, but Swiss bank is already a system set up. Money ndị Europe mere money ego put what the value in it. Ndị Europe create IMF ebe a na-ebiri ego. Ndị Africa na-use that value of European currency to claim that na God bless go. A value somebody created as a rich man, comfortable. African man feel comfortable with these things. Ndị Europe create everything. African man balance ya. They create a banking system. Ndị isi ojii na balance ya na banking system. Na agwa m about commerce with the banking system somebody else create to satisfy their own desire. You got to hammer that thing to satisfy their own desire, not for your desire. That is why all the whole minerals come from Africa, but African people can attack because they created the desire for themselves to satisfy their emotion, not your emotion. You got to go. So when you get them to take that away from them, you can't. And when if your cries and your complaint cannot, because you don't have the mental capacity to understand their intention why they did that. So yes, you can say, hey, we have the oil and we're suffering, we have the minerals. If we block the road, go and block it now. Mention the also now. Block it. If they block it, they will fight you, no? If you block it, they will say, drink the oil. Ha ga-asị gị ṅụọ ya. Ịṅụọ ya ịṅụọ the mmanụ na. If you block the diamonds, they will devalue it. The next minute, then the diamond are ordinary stone okwute. If you fuck up the gold, they will devalue it. Since you nwere European gold, tinye stamp, tinye number. Ọwụ na obughị European stamp, onwere onye ga-ego ya. Try it. Sị na m gwara gị. Onwere onye ga-ego ya because onweghị European stamp. Ị na-eri ego, ị nwere central bank ebe a na-ebi ego? No. All the whole ego niile na-use a na-ebi in Europe ewetara ụmụ. O bucha number, o bucha number, sign secret number. All of them. Na ya bịa gbara ịkpatara ego. Ọkwa ihe isi ya ego ịkpatara na arụrụ gị plane, arụrụ gị phone, arụrụ gị moto, arụrụ gị machine, arụrụ gị bicycle, arụrụ gị taya, arụrụ gị ego, arụrụ gị commerce, emere gị ihe niile. Ịpụta isi we Africans, African continent, AU, African this, onye ọbụla kwuru na ya nwere country na Africa ụra. Onye ọbụla si ya wụ country na that continent ezigbo ụra na that country.
nata obodo ndị isi ojii. Onye ọbụla si na nwere kọntrị ebe ahụ ụra, ezigbo ụra. Ị ga-ajụgodie to start with gịnị kọntrị n'Igbo. Obodo abụrụ kọntrị. Obodo abụghị kọntrị. Ị ga-ajụ ya gịnị wụ kọntrị n'Igbo. Jụọ ya detini. Yes, ajụjụ jụọ onye asị ya n'onu Igbo ọnụ onye Yoruba kwuru isi na Yoruba kọntrị bụ gịnị before ọ na Hausa kọntrị bụ gịnị because ị na-asụ Hausa ọ ị na-asụ Igbo gịnị bụ kọntrị. Ọgwụgwụ obodo abụrụ kọntrị. Ọ bụrụ na obodo bụ kọntrị mba bụrụ gịnị. So onweghị nwanne obodo obodo ka ọ bụ nna nwere eziokwu sị na nso gwara ka ọ bụghị obodo. Ọ bụ because of na ihe ọjọọ gba afọ omenala. I adịgo used to nonsense and we take nonsense as life. We are living nonsense as life including me. Onye ọbụla anyị na-ebi iberibe ka ndụ. Kọntrị bụ gịnị. Ị chọrọ inwere obodo gịnị wukodo obodo. Kọntrị na obodo abụrụ ofu. Ha na abụrụ ofu. Kọntrị dị iche. That in a system. Ihe ọ na-afụ a system. Ihe na-afụ that money value a na-abụ na money means value. So Ama Igwe value system. So you must all that value system ka place na ego. That is why ị gaghị anapụta nwa that thing because it's their value system. That is why anybody nọ na western world 90% na-arụ ọrụ. They created job because all value is value system. They elevated it, then hook it somewhere so that all their children will be responsible, so that ọ na-achụ dị ego ahụ mgbe ahụ because number one ọ gaa ọrụ because of the ego. Ọ ga-ala ịkwanyere onwe ya ugwu ka ọ ga ya gara ịchụ ya n'ọrụ. Ịghọtago. So ego ahụ ka ha ji wee hook ha because achụwa ya n'ọrụ oluzuo ụlọ ya, oluzuo moto ya, oluzuo everything about it, oluzuo ya. So ha place their value system on top of that paper. You got to go. So ndị nwa na onwe gị now enweghị value system. So that money in your land or not valid. That is why your currency is not valid because enweghị values. All inwe value system, then you want to say place the value system on. But enweghị value system na so can you place value system on. That is why na western world their country is working because they understand ihe a na-agwa gị is a system. This is mechanic. Engineering. This is mechanical engineer. That is why they are able to build a car, build aeroplanes, build telephone because they understand the systematic instruction of life. They understand how to channel, how to pass information through radio, through wave, through flying. How are these things? That's why they can do them because they understand. O nwere isi nwe ọdụ. Imeghị isi imeghị ọdụ. That is simple truth. So Ama Igwe bụ isi. Ịghọta Ama Igwe, ịghọta the systematic instruction because as above, as below so above. No, as above so below. That means isi and the ọdụ. So ịghọta isi iwe nwere ịghọta ọdụ. Ịghọta isi ị gaghị aghọta ọdụ. It's as simple as that. It's as simple as that. So the best thing for our people, one thing na-agba ha kwegwere ofu kpuru ihe ọ dịghị difficult. Just understand the matters a lot. Ndị Igbo anaghị aghọ mkpụrụ na-achaghị acha. Ndị Igbo anaghị aghọ mkpụrụ na-achaghị acha, never. O ji ịghọ mkpụrụ, ọ na-aghọ mkpụrụ chara acha. O ji eme ọsị ịghọtago. Nwanne ịghọtara ihe m na-ekwu. You understand? Do you understand? Ịghọtara. Ndị Igbo kwuo ọsọ ịghọtara. But ndị mmadụ chere life bụ just enjoyment. No, ọ enjoyment. Ọ bụrụ na anyị chọọ ka our children pụọ ndụ, is up to us. There is no way that automatically the system will build itself and our children will begin to be happy. No. Martin Luther King did it. The system in America, because Martin Luther King never fight for system,
he fought against the system. At the end of the day, Martin Luther King go till today. American blacks still suffering. The only person built a system in US history, ever history, Marcus Garvey. Ever. And the only system of Marcus Garvey and since can lead the American black to today. Only people who built a system in United States history but Marcus Garvey. Go and read it. So always system now work everything on life. So no matter how, just if Anambra have a system, Anambra will rule all the whole Nigeria. So Anambra, if Anambra have a system, Anambra will rule. If Caliphate have a system, Caliphate will rule. If Oyo Empire have a system, Oyo will rule. If Igbo have a system, Igbo will rule. Only people with system, they rule. Simple. So when you nobody, and that is life for you, nobody is holding anybody. Only onye na-enweghị ego chere big man mere poor. I got now ndị Europe don't want Africa to be rich. Okay? Because a poor man always accuse rich man. Always. Oh, great, these rich people don't want poor people to be rich. This all the politicians don't want us. You want some Nigeria don't want us. Somebody must not want on privilege. Or the other person cause ya. You got to go. Look at the mirror. The man who won nkịtị. So onye enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. Onye enwe ihe ọ bụ you have no knowledge about life. Somebody just deceive you and tell you that you have and you believe it. Enwe knowledge enwere. Ka ihe ndị mmadụ na grad school. If to grad school is to have knowledge, then you must have the best school. And if you don't have the best school, that means if to go to school is to have knowledge and you don't have a best school, nwanne anapụghị akwa ịgba ọtọ ịgụsị ya the school pụta quote me right. Ndị niile dị na Nigeria fa ha gụrụ akwụkwọ gịnị ka ha na-eme? Ndị most of them gara school na ndị na-aga school dị ha pere mpe, majority gara school. What is their profession? Gịnị bụ aka ọrụ ha? Gịnị bụ aka ọrụ ha? Na-akwụgharị ka ụzọ na-akwa ha akwa. Yes. So ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Isi ndozi ọdịnala anaghị ekwu eziokwu, ha ama ihe ha na-eme. Cherekwe, because I gwara gị na ya bịa competition. We ascend to do a particular work. Our work does not have ending. Our work only have moving. And we must, is a must, we must establish Igbo system because this is who we are. Anyị enweghị ike ịwụ mmadụ, anyị enweghị system. Me, I don't accept because we must have a way of life. Anyị ga-ekwu na akọ ndị na-eti isi anọ mana ha nwere way of life. Onye isi anyị nwere ka o si ebi ndụ. Onye isi anyị nwere ka o si ebi ndụ. Asị onye a na-eti isi, ifu ha na-esi onye a na-eti isi anyị because e nwere ka o si eme omume. Onye isi anyị anaghị achọ nke ọchịchọ. Normally, ihe ọ bụla o nwere zuoro ya. Inye boys potter obiri ebe ahụ mụọ ụmụ ise gasa. Whether you like it or not, nsogbu adịghị nwanne mmadụ. Whether you like it or not, all way of life ya ka ọ bụ. All goes with myself. So anyị nwa na onwe anyị kedu ka anyị si kwere n'otu a ka anyị si ebi ndụ. Anyị wụ ndị Igbo. Anyị wụ ndị Igbo. Si nekwa otu anyị chọrọ isi ebi ndụ. So ngụwa na onwe gị isi iwe onye Igbo, kedu ihe mekwara n'gị Igbo? That is the question. Gị mere gị onye Igbo? Ịdị mkwere right yo, anaka ọba napụghị right gị o. Ọkwa agwa ojii maka anyị na-ezi gị ka i wee ghọta ebe isi wee mejọ. Nwoke onye sị ịpụta ihe ị na-eme, ọ ịchọzie ịjụwazie question, more question, then we can answer you. Simple as that. So onwe onye nwere ajụjụ nwanne jụkwa kịta. Jụọ because n'oge na-adịghị anya anyị ga-eweta ozi ọma ya na njedebe. Asị m ụnụ na anyị nwere ihe na-anọ ama igwe. Ama igwe a comprises ihe na-atọ. Ama igwe wụ the covenant between us and Amadioha, which is the unification of heaven and the earth. Ihe ọma, the agreement with ihe ọma that we must represent the living image of Amadioha
on this earth, which is nothing but goodness and mercy. Goodness and mercy. Justice and nothing but justice. Egbe bere ugo bere, nke si ibe ya ebere nkụkwa ya. Osisi nọ n'ime ọhịa dị maka ụmụ nnụnụ must bere n'osisi a. Onye ọbụla ga-ebe n'osisi a. Onye sizikwa ibe ya ebene nku akwa ya. Ndị Igbo si na igwe bụ ike na anyụkọ mamịrị ọnụ ọgbụ ofufu. Ọnya maka anyị ji ekwu maka na ama igwe bụ ama igwe, and asị na igwe bụ ike, and igwe bụ ihe siri ike. So ihe anyị nwa owe nyekere egbede akwa akwụrụ ihe anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị na-ekwu maka Igbo cultural heritage. Ọdịnala Igbo bụ ọdịnala ka esi eme ya n'enye ka eme ya n'ụwa. Enwere ihe ọzọ mmadụ gwara gị, it's up to you and the person. Ọ bụrụ maka anyị nwa na onwe anyị bụ ndị bịara idozi ọdịnala anyị na apịtọsị ya na ya. But anyị gba agaghị akụ maka na nne anyị na-agba n'iro tụfuzie ya. Mba, anyị ga-akpọrọkwa ya dụọ ya ndụmọdụ. Nne, ihe na-eme adịghị mma. Ọkwa nwere nwaanyị asị na-agba akwụna na Baịbụl, ndị mmadụ si ka atụọ ya okwute, asị ha onye na-ama na-emebeghị ụdị ha bifo ya tụọ ya okwute, onwe ọzọ onye kwere atụ okwute. So biko ndozi ọdịnala ka anyị bụ. So ndozi ọdịnala anyị na-emekwa ka anyị dozie ọdịnala anyị, mana ọdịnala anyị ka anyị na-ekwu ọdịnala absolute without any corruption. Absolute ọdịnala without corruption, because ihe ọma bụ ihe ọma. Ihe ọma enweghị part 2. Ihe ọma enweghị part 2. Ihe ọma bụ ihe ọma, ọ nweghị part 2. So biko onye ọbụla ịnaruo ka ọrọ mma gị, mama abụ m onye ọdịnala, but ndozi ọdịnala maka because nwere ike gwa m n'ụzọ n'okpuru bedi si na nwa arapụta ya. Ihe anyị na-eme ọdịnala, ya sị mama anyị na-eme ọdịnala, ọ dị ya ihe agwa kọwarị ọfụma, because ọ bụrụ na ịkọwarị ọfụma gị na nwere ike inwe nsogbu. Mama anụ m eme ọdịnala, ọ sị gị na-esi ọ dị ya n'ala, will of God here. Ịghọtago? Mama ịgwa ya na ihe ahụ na-eme adịghị mma, ọ na-efe ihe apịrị apị before. Ọ bụrụ na ịgwa ya agwa gị, ọ bụrụ na ịgwa ya na ọ na-efe ihe apịrị apị ụzọ gwa gị ihe agwa ya si efeziri ihe apịrị apị. Mama na ihe abụrụ ọdị ya n'ala, na anyị na-eme ọdị ya n'ala. Ọdị ya bụ n'ime mmụọ na eziokwu, no value, ethics, morality, no those things bụ ọdị ya n'ala. Ọ bụrụ datin ha na-eme. So ọ jụbazie ịkọwarị ya si ya na anyị nwere ama igwe, ihe na-akpa ama igwe n'eluigwe, heaven, because ha nwere onwe ha adịgo used to eluigwe n'olugbutu. Si ya na ebe Chukwu bi n'eluigwe kwa ya, mama ebe a Chukwu bi ka ha na-eme ebe a. Ọkwa sị na ndị mmụọ ozi bi ebe a. So ndị mmụọ ozi a kedu ihe ha na-eme? Ọkwa sị ụnụ na-asị ha na-eyi akwa ọcha, na ha ihe ha na-eme n'eluigwe anyị na-eme n'ụwa. Mama ihe ha na-eme n'eluigwe anyị chọziri iburu ihe bịa n'ụwa. Ọkwa ndị mmadụ na-ebu asa na-ebuga anyị je Amerịka. Anyị ebute ego ihe ha na-eme n'eluigwe n'ụwa, anyị eburu gị ego ihe ka anyị bi nọrọzie ihe emebezie ya. So anyị emebeghị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Mama ịchọzikwe soro anyị bịa. Chukwuemeka Nwaneri, number one bụ batịrị toro ogologo, enweghị m ike imepe nchọ imepe ya, ọ naghị ekwe. No, dịta anaghị ekwe nchọ imepe ya, ọ wepụrụ m ihe na-ememe. So Chukwuemeka ka m bụrụ nke dị n'elu mfụrụ anya. Isi na iwe traditionalist n'onu Igbo, enweghị ihe na-akpọ traditionalist. Enweghị ihe bụ traditionalist n'Igbo. Olesi ya gwa m ya n'Igbo, aghọta m. So ọ na ị chọrọ ịjụ ya n'Igbo, jụọ ya n'Igbo. Aghọta ma m ihe bụ traditionalist n'Igbo. Onweghị ihe a na-akpọ traditionalist. Never existed and can never exist. Anyị nwere ọdịnala Igbo, nwa omenala Igbo. Onweghị ihe a na-akpọ traditionalist n'Igbo. So ọ bụrụ na ị nwere ike ịjụgharị ya ọzọ, jụọ m n'Igbo ka nghọta. And enweghị ihe a na-akpọ Igbo tradition. Ịghọtago? Ya bụ oyibo ka a na-asụ, because a na-agwa ndị mmadụ oyibo na-asụsụ n'oyibo a. Ịghọtago? Oyibo adịghị mma. Oyibo dị mma for conversation, but ịchọ ka i were put inside Igbo. Trade, tradition mean trade.
trade mean transition. Transition to transit, to pass information from your ancestors to the next generation, or from your generation to next generation. That is what tradition means. You got to go. It's a transition. It's trade. It's commerce. Tradition means commerce. If you say Igbo tradition, it means Igbo commerce. Simple as that. So you only nwere dictionary, buru your dictionary chọọ ihe tradition name is mean trade, is transit, tradition. So tradition abụrụ omenala, not nke o ji abụ ọdịnala. You got to go. So simple means information passed by your ancestors is to change something with somebody, to trade something with somebody, to make exchange. So is exchange. Igbo exchange in exchange ego. You got to go. So that is it. Nwanne. That thing abụrụ ozugbo question come. No, my brother, Chukwuemeka, Nigeria enweghị ọrụ. Nigeria enweghị ọrụ, ọ bụghị because of na gụnwa na nwoke graduate achọghị ịrụ ọrụ. You got to go. So ihe I mean in that place bụ na Nigeria don't have work. Ha nwere 200 million people or 100 and something million people, if I'm not mistaken. So Nigeria enweghị that work to give you. Ha enweghị job to give you. That's the question. That is the answer. Ha enweghị job. They don't have the job. So banking, how many people ga-arụ na bank? How many companies ka anyị nwere na buy? So there is no job. And if the school, onye ọbụla na-aga akwụkwọ ka ọmaka esi ka ọnwa ọrụ ma ọpụta ọrụ. Simple as that. If you go to school, you are going to school to, when you finish, you have work. So but there is no job. Ọrụ adịrọ. Oh, because of na ndị gara akwụkwọ achọghị ịrụ ọrụ maọbụ na ha amaghị ihe. No, there is no job. So ihe mere na job adịghị bụ na in the western world, ndị create education bụ the people, commercial people. In 1700 enwe ha na-akpọ industrial revolution. So those people who founded that system of that revolution, industrial revolution in France, ha nwa bụ ndị set up the educational system to create workers for themselves. So that means once you are coming out of the school, you have a job because they have already set up industries where you will work after the study. So but our own, we don't have any system that creates job. So when you finish, you go to start work there. That is the question. That's truth. You got to go na ndị mmadụ achọghị ọ na ọrụ dị gwa m. You got to tell me that if we have 600 graduates every year or 500 graduates, you will have 500 new jobs every month or every 6 months. You may hear that. So that is truth. You may get the job ọrụ adịrọ. Not the whole system never allow you to. No, that's not true. Not system. The only thing that does not allow you to have job because there is no job. Ọrụ adịrọ pure. Ọrụ nwanne go onye kwuru ete ị ga-arụ ebe ka ọrụ nwadị ọrụ supermarket ndị Shoprite. Ke company only dị na buy. How many companies do we have in Nigeria? How much did they pay? Your father will spend 1 million, 2 million, 3 million to train you in university, and you come out to go and work 50,000 job. Then again you also get an need. As simple as that. All the whole millions your father wasted in university is useless. If they pay you 70,000 every month after graduate, what is it? That's true. So onwere onye ọzọ nwere ajụjụ go on. Anyị ga-azakwa unu more 30 minutes. Here we go. ¿En serio me tengo que sentar contigo? Es que no lo entiendo. So Emeka,
Emeka ọ bụrụ na enwere ihe ọzọ ị chọrọ itinye na dị okwu itinye so okay. Obi Ezigbo, what is the real Igbo teaching of marriage? Marriage bụ agreement. Ịgba nkwụ bụ agreement, simple as that. Nwere ihe ọzọ agreement, because ihe o ji were agreement bụ na for you to be, ihe ọ na-achọ ịgwa gị datin bụ mana nkwụ na-eto ogologo, to have a long life or value or to extend ịmụ nwa, because ịmụọ nwa nwa ga-amụ to expand mana nkwụ na-amị nkwụ, ị na-anya efu na nkwụ aha nwere akwụ, thousands of akwụ nọ na dati nkwụ ahụ, ogbe akwụ ahụ nkwụ ahụ mere. So now ọ bụrụ na ịmụọ nwaanyị ịmụọ nwa mụba to multiply, ịgba nkwụ to multiply. So otu anụnwa Igbo dị now, Igbo as a nation, ọ bụrụ na Igbo awụ nation enwe agreement, ọ bụrụ na ha agbagha nkwụ enwe agreement, they cannot stand. How can I gwara unu the covenant ya m gwara unu now, this question now this guy jụrụ now, Obi, perfect explanation of that. Ọ bụrụ na ị nweghị covenant, there is no how you can multiply, or possible, you will disintegrate. Because the only thing that binds the husband and wife bụ agreement. Ha mere agreement with the father, ka onye wụ father ma the girl na mpa ya. So you must do agreement with the creator to multiply on earth. If you don't, bụrụ nwa mmadụ without agreement with the nna ya jide gị, ọsị ịtọrọ nwa ya ịtọrọ nwa ya o jide gị, you must go to the parents, buo mmanya, asị na ị ga-eme mma imeri ikwụrụ ụgwọ isi ya, ị na-akpọ nwaanyị ikwụrụ ụgwọ isi ya, you want land on earth here, ịkwụọ n'ụgwọ isi gị, ịkwụghị ụgwọ isi gị na ihu ya ngwara na ama igwe, ịkwụọ n'ụgwọ isi gị, and you want land on earth, you want a place on earth, you want earth to favor you, ịkwụọ n'ụgwọ isi gị, ịkwụọ n'ụgwọ isi nwaanyị ọkwa nwaanyị gị ya ala nwaanyị na ịkwụọ n'ụgwọ isi ala, ịkwụọ isi nwaanyị isi gị anaghị adịrị gị na mma, ọ na-adịrị gị na mma. Ọ bụrụ na nso na-asị asị nwanne ole ị chọrọ ịma ka nwaanyị ga-adị ma ọ ka nka dịrị nne ya anya. Ọ bụrụ na nso na-asị asị ọ na-amakara gị, ọ na-amakara gị, ọ bụrụ na ọ makara gị isira na nso na-asị asị nwanne, agreement you must have, agreement you must have. Agreement anyị nke anyị mere bụ Ama Igwe, the holy of the holies, ethical, morality, ezi omume. This is our fundamental values. So onye ga-enyezi anyị, that's what we nye anyị equator to live in. O nyere anyị equator where balance exist. Ndị Igbo ji wee sị gị emenye na-enwe ogwugwu, emenye nwa nọsi ike. That is what Igbo mean. Nwanne ị chọrọ ife efe, ị chọrọ you want to fly, ị chọrọ ife, then you must be ordinary. Ị ga-awụ onye ọdịnala before you fail. Ọ bụrụ na ọ bụrụ ya, ị gaghị enwe nku ị ga-eji efe, ị cannot fly. Ị gaghị enwe nku na nku ga-akwa gị, ị gaghị efenwu. You have to soar like eagle. Ama Igwe, ị ga-ejefe nna gị n'igwe na you must fly. Ọkọ na-efe efe, mana egbe na-efe efe, na ọkọ anaghị efe efe. Mana ịchọ a ga-azụ nwa ọkọ, azụchi ọkọ ga-etre nwa ya ọkọ efe. Iwetapụ plenu anyị ji material wee rụọ plen efe, ife na ọkọ na-efe efe, iwu na ọkọ efebe ga-efebe. That plane ahụ ifuru ebe ahụ gosiri gị na ọkọ na-efe efe, ihe ọ na-achọ ịgwa gị na mmadụ nwere ike ife. That is what worship means. Ife ofufe, ife ofufe, to fly, to make something without wind fly magically, plane area. Mana ịgwa ya ndị ọrụ anụ ha eburu nnụnụ tụnye na mmiri, buru ọkọ tụnye na mmiri, ọ maghị na na-agwa ya ka o mee that practical something ka plane ahụ fee. If no combination of engineer mee that plane ju efe materially, but ha chekwa na man na sabab so below. Ikwe na Ama Igwe nwere information for that plane. O nwere information to that plane, but ọ bụrụ na wụrụ ya nwanne ikwe gị na Ama Igwe, mma ama ebe ị ga-ese weta information ga-agụ plane a, ị ga-egogide plane n'ụwa ụwa agwụ, gogide phone, gogide moto. Kemgbe ị ga-eji arụ nke gị na, when are you going to build your own? Enwere onye ọzọ nwere ajụjụ? Nna anaghịzi m afụ ihe ndị mmadụ na-ajụ ebe a, mazikwa m ihe mere.
maazị m ihe mere ya so how many wives nwanne biko obi ajụkwana m ụjọ ajụjụ so ihe niile a m gwara gị ihe ya eju nwa how many wives nna mụ na gị obi n'ụlọ biko nwanne narapụtakwara mmadụ echi ịnụ 100 n'ụlọ ọ gbasara m ọmụ na gị ya azụrụ gị ụmụazị ịmụkwana anyị ndị ochi amụkwana anyị ndị nọkọta mme n'ụwa anyị ji ego iji azụ ya ijiri igodo ego nwa ịma ha na nwere ike ịmụ ha too much ofu ga-awụ ndị ọzọ ga-awụ ndị ochi ndị ama ndị ihe niile nwanne mmụọ nke ị ga-azụ nwe ibu ọ dị oke oyitọ dị oke tata n'ụwa na mba nwaanyị ofu nwaanyị sef na nwa mmadụ isi na-ekwu maka nke ịbụọ na ịtọ ị na-anụ nwanne biko arapụtakwara mmadụ biko bụkwa m aka ndị ọzọ nwanne nwaanyị onye ka ị ga-anụ nwaanyị onye ị ga-anụ abụghị problem ha gbasara oche onye na-eme bụ ya degharị ya onye na-eme onye metere were isi eburu nwaanyị onye ka ọ ga-anụ so onwe onye ọzọ nwere ajụjụ onwe ọzọ anyị mana sometimes anaghị m enwe chansị ịza ajụjụ tata ewepụtara m time 30 minutes ọ fọrọ one ọ fọrọ 8 minutes ọ fọrọ 8 minutes 8 minutes 8 minutes anyị apụọ here so onye nwere ajụjụ ya jụkwa na before anyị awa here so if you say na ị nwere Igbo without agreement it can never work ọ gaghị because in life ichi ịrụ njini moto enwere exhaust not in contact with shock absorber and piston and rings and carburetor the exhaust no contact with them enwere brake enwere gear enwere here combination so and ha niile nwecha contact with each other enwere agreement bind their on you got to go because iwepụ ha na one that motor cannot work one iwepụ one motor ha agaghị work nwanne na anya enwere one thing ndị be anyị na-amaghị mma asụrụ gị Igbo obi mma asụrụ gị Igbo because mgbe anyị na-ekwu okwu anụ ndị mmadụ aghọtaghị lee anya na n'onu Igbo ndị Igbo si bụ na-akpọ ya anụ meat anụ ndị Igbo na-asị ịnụ ihe to hear word sound ndị Igbo na-asị ịnụ ihe dara ụda ihe dara ada ịghọtago something that's fall ihe dara ada anụmanụ bụ ihe dara ada you have fallen ihe dị below ịghọtago anụmanụ ihe dị below ọ dị ọma ha ihe ịghọtago ịma ihe ihe dị high ịghọtago ọma ha ihe ọ dị below ịda ụda ihe dara ụda ihe dara ada ihe dara ada something that has fallen bụ anụmanụ ịghọtago then azụ bụ ihe azụrụ azụ which is memory something ịzụrụ azụ bụ ihe tegoro aka ihe mere a process to training bụ azụ. That means azụ memory. So based on the sound of the two languages anụ bụ anụmanụ ihe dara ada a sound ịnụ ihe then azụ bụ something long life which is memory. So better eat fish than meat based on the two languages. Nke a bụrụ mmadụ gwara anyị based on the two languages azụ is memory. You got to go because ịzụ ihe azụ you are training it for very long period. Is what you auto you got to go. So all long memory so ọ dị mma iri azụ than iri anụ. It's as simple as that. You got to go. So ọ kaziri gị mma to make choice by yourself. You got to go. So best. So nwekwara onye ọzọ nwere ajụjụ ọ fọkwara 5 minutes. So anụ based on ndị Igbo na-akpọ ya anụ based on that alone. Anụ adịrị oke but irie sometimes ị nwere ike iri gaghị ajụcha ya like that because anụ bụ strength because ọ dị aggressive according to anụmanụ bụ ihe dị aggressive ịghọtaga ihe ọbụla mmadụ riri ihe ọ bụ ihe ọbụla iriri bụ ihe bụ simple ịghọtara but ị nwere ike irichara erichara nwajai because iribezi ya otu esi eri all the time dị aggressive o mebisie gị your liver mebisiere gị your organs your system ịghọtaga because anụmanụ bụ ihe na-amara ihe na so ọ ga-slow your system down mebisiere gị your animal your human behavior you use anụmanụ na-emegiri emegiri yes na ị na-eri anụmanụ ime ka anụmanụ na ịgbara anụmanụ na yes because ihe ọbụla mmadụ riri ka ọ bụ na ihe ọbụla ị na-eri nri nọ na ya dị bụ ibu that means ọ ihe riri ka ibu you gotta go simple as that nwere don't too much something to understand ọghọ ndị mmadụ asị ya egbuziri ụmụ anụmanụ ọsị but you eat meat na the question ndị mmadụ na-aja and so what
and so what? So azụ bụ ihe ka mma ka azụ ka mma karịa anụ. You can eat, nwere onye si gị eri n'ebọtụ, but based on the afọ abalị ya, afọ abalị ha na-abụ icheki the two names, one dị better than one. That means you make choice by yourself. Anaghị asị nwata mara ihe pụọ n'anwụ. Simple as that. Déjame, hijo, cuando acabe tu padre, ¿qué quieres que te diga? So maybe offer 4 minutes. 4 minutes. 4 minutes. We are leaving this 4 minutes. 2 more questions. 2 minutes. We leave. ¿Pero por qué te asustas tanto? Oye, hijo. Bueno, pues diga tu padre que acabe, ¿qué quieres que te diga? ¿Qué me cuentas? Bueno. Puedes ir a nuestra habitación a hablar. Es que quiero ver vídeos. One minute to go. 1 more minute to go. Go in, go in, go in, go in. Gone. Ụmụ ibe, anyị ga-afụ ụlọ echi ka anyị jee mee ihe ọzọ. Time aganarịga anyị. Echi anyị ga-ekwu onwe onye nwere ajụjụ based on this thing m kwuru ebe a, Ama Igwe, ntọala ọdịnala omenala, ya dere ya na Facebook. Anyị ga-eji ya wee mee program tomorrow. Nwanne, awụ m onye isi ojii, amaghị m nwanne. Ngwara ya dịrị gị na mma.